Ọ bụ na merube mmemme ndụ obiri n'ụwa bụ Princess Chinwe Dike eliri ya n'obodo ya bụ Ọka. Onye nta aka anyị bụ Kenechukwu dị wetara anyị ka ya bụ mmemme akwamozu si wee gaa. Princess Chinwe Dike bụ onye ezinụlọ ya nakwa ndị bịara iru uju n'ọnwụ ya kọwara dịka onye siri ike, onye na-enwe mmekọrịta dịka nwanne, bụkwara ezigbo nwaanyị onye nwụrụ ka ọ gbara ahọ 78. Princess Chinwe Dike bụ nwa nwaanyị izizi Igwe A.E. Adrika nke Ojoto dị na okpuru ọchịchị Idemmili South, bụkwara onye nwere mmetụta na ebe ọkammụta Kenneth Dike ndụ ngwụrụ anwụ nọ, bụkwara onye bụkwa nne otu onye Nollywood bụ Maazị Obidike. Na okwuchukwu ya na oge akara ya ụka enyimozu na Emmanuel Anglican Church, otu onye ụkọchukwu kwuru okwu na oge mmemme ahụ bụ Reverend Emmanuel Ogbuefi kọwara na ndụ abụrụ ihe nyere anyị ka anyị wee kpaa akụnụba maka ọdịmma anyị, mana ọ bụ ebe anyị kwesịrị ibi ndụ dịka Chukwu si wee chọọ ikete oke na alaeze Chukwu. Na oge o kwuru okwu, nwa ya nwoke bụkwara otu onye Nollywood ama ama Maazị Obidike kwuru na nne ya bụ onye pụrụ iche, bụrụ onye ihe Chukwu na-amasị ma nwekwe obi umeala ya na mmụọ inye onyinye nyegara ndị mmadụ. Na oge okwu ya kwa, nwa ya nwaanyị bụ Odoziakụ Obiageli Igwilo kọwara mama ya dịka onye udo, onye nwere ịfụnanya ya nakwa onye na-ete mmadụ ibe ya anya, bụkwa onye kụziri ya inwe ndidi, ịmata Chukwu ya nakwa isi ezigbo nri. Otu onye ama ama n'Ọka bụkwara onye ndọrọndọrọ ọchịchị bụ Chief Emeka Igwe, onye bịara ka ọ kasie ezinụlọ ahụ obi, nyere ndị mmadụ ndụmọdụ iji ihe eji gọzie ha ịkwado mmadụ ibe ha mgbe ha dị ndụ, ma kwukwa na Princess Chinwe bụ onye biri ezigbo ndụ, onye bụ onye nlekọta na ngalaba nke Federal Government bụ National Orientation Agency nke Anambra State bụ Maazị Joseph Uchendu, onye bụgoro onye isi ngalaba ahụ nke Anambra State bụ Barrister Charles Nwoji, yanakwa enyi ezinụlọ ahụ bụ Dọkịnta Dennis Ekemezie kwuru ezigbo okwu banyere Princess Chinwe ma kọwakwa ka nyara ha si dị na mma mgbe ọ nọ ndụ, ma nyekwe ụmụ ya ndụmọdụ ị na-aga njem dịka nne ha si gaa. Mmemme enyimozu ya bụ nke ikwu na ibe yanakwa ndị ama ama na Nollywood bịara ya, nke onye bụ Director News and Current Affairs nke ụlọ mgbasa ozi ABS Maazị Gabe Okpalaeze so na ya, ma gosipụtakwa ịgụ egwu nne nke nwa ya nwoke bụ Obi gụrụ nne ya.